Utughugwu bangoro mai. Aliogu Utughugwu bangoro mai. Oti sitolo dina ri bangoro mai. Aliogu iri na lo tolu dina ri bangoro mai. Ni anyị na-agọ ndị abịara Igbo ndị nta akụkọ. Wo na-achọ ịma ihe bụ eziokwu. Arụ ji dị n'uso aghara abụọ dị na ihe banyere ọchịchị eze. Ugbu eze oge Utughugwu ekwuolerewo ọtụtụ okwu n'ebe a. Nke wo ụmụ arụ soro amaka aga. Biko ya anyị na-agọ n'ọfụ ugbu a. Ụmụ arụ ibe ihe anọrọ anọ. Iwepụsa onwe iyi ele ụmụ arụ. Mee ihe aga arụzi eme ihe. Gọọmenti a na-achị eme eze na arụ. O nweghị ibe gọọmenti na-eme eze dị aga. Ọ ndị nwe ala ọhịa bụ traditional eze ka nọ. Ọ bụghị politikal eze. Ya anyị na-agọrọ iwu inyere anyị aka. Ndị ichie nwe arụ inyere anyị aka. Oke nnachi Ibomisi Eze Agwụ ịbịa nyere anyị aka ka udo dịrị ụmụ arụ. Ibe ọbụla wo nọrọ ala udo dịrịwo biko egwere. Ọ bịara egbu ogbu onwe. Ọ maọbụ mmenama na-ejegharị ndị nta akụkọ a biko iduo gawa. Onye si okwu nke dị na-arụ agaba ugbu a biko isi bụ onye ọha biko bụ onye ọha. Woma na-arụ ya siri igwe ihe niile a na-agara nwere udo na ọnwụ. Ọ na-awụ ndị na-arụ ya arụ ma wee jikwa ụghara ma eti ya. A ga-amerewo kwugbere okwu ugbu a ma wee jikwa ya ga-atọ ọlụta another place. Women na ndị iche arụ tigbuo ndị. Biko nyere anyị aka. Ọ sekọtara ihe ọjọọ na-eburu ya n'isi. Onye ọkwa ya gbaa ngwa. Ndị enwe ndị na-enye inwe ọkụ. Oh, Mama. Yeah. Mama. Yeah. Mama. Yeah. Mama. Yeah. Our high esteemed viewers, still in the mood of Arochukwu Kingdom. On the process of checking other events and activities of Arochukwu Kingdom, we were able to enter Utughugwu village, Arochukwu Kingdom. As we are talking to you now, we are going to present to you a brief interview with Eze Utughugwu. Mazi ndewo. We are from Adamazi TV. Akọrụ anyị bụ ị na-aga mba Afrịka niile na-ezi ndị mmadụ ihe na-eme n'obodo ha. We are connecting all Africans back to their root. Biko Mazi, kọwatụnụrụ anyị onye bụ. Aba m bụ Mazi Friday Okoroafor Ajunwa. Eze Utughugwu. Ndewo Mazi. Mazi ndị a ga-aza na-agba Ikeji, happy Ikeji Aro. Same to you. Ndewo Mazi. Mazi e bịara n'Aro, anyị na-anụtụgba aga ihe za na-aga n'Aro ma Ikeji abụọ a na-eme ma ihe niile anyị sị ka anyị mara nụ ka anyị jụtụ gị ka ị kọtụrụ anyị mara ma ọ ga-edotukwu anyị anya. Ikeji na-abụ a na-eme ọ gbaghara bụ ya. Ọ nke mbụ ọrịa ebido na first ọ ya wụ Ikeji Arụ ụmụ ọtụsị egoro nke that is ọ ya nke arụ were. Ọkwa ya ọgọ agwụ gbara tawa afọ mgbachi awada ndula nwa ekpe na arụ. Nke a ndị nke a na-eme n'ikpeazụ ọ isi uwe usu aghara. Ọkwa Ikeji Arụ ka ọ na-eme ọ usu aghara. So Ikeji adịghị aga ọ na-adị mbụ n'arụ. N'ihi na ndị nke ikpeazụ ọnwa ekweghị na ndị nke mbụ mmemme egwuregwu aga na-egwuje mana eke ekpe mana afọ ọsọ mana nkwụ ekpe woji amị na-ejegharị anaghị eji na-amị achị eze Arụ nzọ ụwa
adịghị amị ejighị polisi ejighị kọtịma achị ya Eze Aro dị free ibe ụmụ arụ na ma ndị nọ n'ụzọ ma ndị nọ n'ụlọ bete nke a egwu na-atụ onye ọbụla nze ebidoro nke a ịpụje ezi ike nkwụcha ma ịma ihe amị asị ikwe ma gịnị ọ wee abụrụ gị tii na moto si na asị eduru gị lọwa ụmụahịa so ikeji abụghị aga arụ ji eme ikeji ọ dataghị nke arụ usoro n'ụkpụrụ ya bụ nke ọrịa ndị eze ọtụsị gụrụ ebido n'abalị mbụ n'ọnwa ma agwụkwanụ taa wụ ndula m ekpe ọ ya nke wụ ụkpụrụ ikeji arụ nke a na-emegbu awụghị ya ndewo maazị maazị na okwu a dị n'arụ o doro anyị anya na Utughugwu nwere role to play n'ihe Eze Aro a that means Utughugwu ma ihe banyere ya onwe ihe nwere ike ikwuturu anyị between His Majesty Godwin Kanu Ide and Prince Ebere Ọjị na nke ọ wuo na-abụ ụgbọmoto ugwu ọ na-eme ihe za n'isi ibu za n'isi ọlọ na ubu aka ọzọ na ubu aka tama ruo n'ikpere ihe Utughugwu kpebiri bụ ọza n'isi ọlọ na ubu aka ọzọ na ubu aka ruo n'ikpere nke bụ nọmba 1 wụ Obiọha Ogbonna Okoro ọ ya nọmba 1 Eko Oke nọmba 2 Kanu Okoro nke wụ Godi ọ ya nọmba 2 ọ ya ubu aka nọmba 3 bụ Ebere nke ọ na ugbu a ọwụ aga azakwue anyị si ebidogo ma eme ezi a n'udo onye mbụ chịpụ mgbe chi ya kwuru ya tamadari onye abụọ achịpụ mgbe chi ya kwuru ya tamadari onye atọ ọ bụrụ na e kwuru onye mbụ ya ọsị ya ejikere gị onye abụọ ewere ekwuokwara onye abụọ ya ọsị ya ejikere gị tama orutu onye atọ bet ekwuo onye mbụ si ejikere gị onye abụọ jikere onye abụọ nke o rutere o rutuo onye atọ ugbu a ihe a na-ada ọ ya mere usoghara jide a hapụrụ onye abụọ na-anye ya onye atọ okay so maazị ndakwa na ihe Utughugwu melere iji ebe ọmụrụmawo Utughugwu ekwuola okwu kwubie ihe aga ma dị bete ndị ụmụ ji ego ekweghị udo dị Utughugwu kwuru okwu were aka ome udo a aga ma aza na-achị eze udo adị ekwuokwa ndị ọmụ dị famili na-achị eze a si wele ma ihe Utughugwu kpebiri onye mbụ chịpụ onye abụọ achị ya onye abụọ chịpụta ma ruo onye atọ Nwokwere na civic center ka e kwuru the family atọ Nwokwere o ruo 2 days ihe a niile na ha achị asị ekwekwaghị ihe Utughugwu kwuru so ụzọ okwu na ụka dị ndị anyị onweghị ihe ọda Utughugwu nwekwara ike ime n'ihe wee meela ihe kwesịrị weme ndewo maazị maazị ndị anyị nwere ike ikwuturu ụmụ arụ agaghị ha dị ugbu ihe mmekwuru ụmụ arụ bụ wuo nọrọ n'udo wuo jisi ike fatịwa mara agaghị ama aza adị ọ lara onye ọha o ruturu n'ihi na ahapụ onye ọha o ruturu banye onye ọdọ udo a na-adị tutu 20 years to come so maazị onye o ruturu bụ Godwin Kanu Ide Kanu Okoroafor nnachi maazị isi na onye o ruturu bụ His Majesty Maazị Godwin Kanu Ide Okoroafor biko kọwatụrụ na anyị ka o doo anya ndị ihe mere na o ji rutu ya ihe mere o ji rutu ya ihe a uhu isiri ihe mere mgbe ochie so ndị Utughugwu mere mitin afọ abụọ n'ime afọ abụọ wo na-achịkọta aga ma udo adị n'arụ I have that onye ọ dara na ọmachi Godi ọjọọ ka ọ dara ọjọọ ubu aka
wụrụ nọmba 2 n'ihi na ekwuole nọmba 1 nọmba 1 handịrị ya over na ya gawa n'ifu ya ejikerebeghị ya ejikereghị eche na ọ ya mere o ji rutu ya. Maazị nọmba 1 bụ onye? Nọmba 1 bụ Obiọha Ogbonna Okoro, ọ ya bụ nọmba 1. So Obiọra so na nkwekọrịta na Godwin Kanu Ide na ya chewa ee na ya ejikere ya adịbeghị njikere. Nke bụ nọmba 2 na-aga and ọkwa ihe anyị kwuru orusa n'oche gị nọmba 1 ọ sị ya ejikerebeghị nọmba 2 ngwa ọ ma emetụ ya aka ọ ma ji ya n'aka hand ya over to nọmba 2 nọmba 2 erutekwa n'oche nke ya onwe ọ sị ya ejikerebeghị ọ ma ejidekwa nọmba ọ ma hand kwa over to nọmba 3 but now nọmba 2 si ya jikere ya ejikere gị hapụrụ ya anybody na ihe omenala kwuru na ọhịa eso ee na onye nna ya nọ ndụ ama ekwu ya nwa maazị si nna maazị onye nna ya nọ ndụ ekwesịghị ichi eze gbọọ nna ya nọ ndụ ọ ma onye ogburu nna ya ta mbịa dowe eze amahụ bet nna ya nọ ndụ yi onwe ọdị asasị ya eze ọ dịghị ọ abomination. Maazị ọtụtụ ndị mmadụ na-ekwu na Maazị Joshua bụ Papa Ebere bụ gọrọ ọvọsị ya chịrị gaje na ọ ga-anọchisi anya Aro na-eme agụ Aro anaghị eme nna anaghị eme nna onwe onye na-anọchi ibe na nne nna ibe nọ ndụ n'onwe gị kama ịmachi onye nwụọ mgbago ọ dị nte ya mkpa ya gbuo gị ọ nwụọ ọchịwa bete ma nọ ndụ esighị gbọsiri ya n'ime ya chịwa Aro anaghị eme nna ya o wee ebughị eme ọ ya abomination ọnwụ kwuru ebughị eme. Ma o nwekwara ajụọ ha na-ajụ ha sị dịka ụmụ ọtụsị na onye mụrụ ejima ha na-eru mọkwa ya. Onye mụrụ ejima anaghị eze ma ọ wee eze arụ ma ọ wee eze ogo onye mụrụ ejima anaghị onye lụkwanụrụ alụ ee ma alụ onye ma alụ ejima ọ bụrụ ịgaji elu nwaanyị aga ọmala mma ọ bụrụgwa paragon ma mma ị na-alụ ya ma ọ bụrụ ejima ma ọ bụrụ ihe iwe eze. Maazị ajụjụ ọdọ m chọrọ ịjụ bụ after eselektichara Maazị Godwin Kanu duru gị Igbo ga-akpuo okwu bifo eduru ya gị Igbo ga-akpuo okwu Utughugwu ọma ajụjụ ọdọ m chọrọ ịjụ Maazị gbafuru m n'echiche bụ a sị na emere election after the selection ihe abụghị election ka eme n'ihi Eze Aro anaghị emere ya election o mere ihe o ji rie ego. So Maazị a ga-eche oche Eze Aro na ugbu a onye ọbụla azaghị na ndị oke azakwa bụ nwa oke nna chi ọdọ o nwere ike iso na ihe ime eze a na-abụghị Utughugwu ma ndị oke ndị na-eso n'ihe ime eze ndị na-eme eze ebiri ime eze dị nte famili ma sị na ọ lemon okereke ka wepụta wee du ya bịa Utughugwu mgbe ebi abịa na Utughugwu ajụọwa ajụwa tutu ọ bụrụ ọ daziri ọ ya Utughugwu ewepụrụ ya oke nnachi a na-aduru ya pụga Ibom zana Ibom agazi ya eze agwụ bifo Aro na ha bịa mee celebration. Mgbe e dutere Prince Ebere na Utughugwu o nwere ajụjụ ịjụ ajụrụ m wee n'ihi m fụrụ wa abịa wee zuru ezu Eko abịaghị Kanu Okoro abịaghị ọ naanị ọjị Okoro m jụọ ọjị Kanu nke bụ onye isi dị ọbịa m si o kpuru etiri n'ala etiri eze mmụọ n'isi ndị a mmadụ ndị a famili abụọ nke imezikwara homework gị mezikwara emezi mere ndị mmadụ ndị abụọ ọrịa abịaghị ya bụrụ nna gị ọ sara gị ajụjụ ọ saghị m ya ma ugbu a ka a jụrụ ya ọ na-asị m Udo Chijioke saa Udo Chijioke na-akpawara ya ụbụbọ ihe m amaghị jewara onwe
newspaper kọwa akụkọ newspaper jiwa Udochijioke asaghị ya ọ ji asakwana ya ndewo Mazi n'ihi na a gara sị na famili abụọ ndị nke eso mba anyị jụtụziri wa ajụ ọwụ gara ime confirm na ma ebere ọ gara iso ma ọwụ wepụtara ebere but ibewe esoghị ọsọ anyị enweghị ya anyị enweghị ya Mazi o ịma dịka akpagidere isiokwu a kpagide ya asị na okwu agala court anọrọ na court onwere onye ma ihe a na-eme na court ugbu a but ka anyị soro n'usoro nke omenala anyị traditionally ọ bụrụ na onye nna ya nọ ndụ bụrụ Eze Aro ma ọkwa na onye ekwekọrịkata onye ekweghị na ndị oke ịbụ Eze Aro ma ọkwa na onye lụrụ ejima ma ọ mụọ ejima bịa sie ọnwụ ma ọkwa na nwee sọpọtụ ma ndị ji ego ma ọkwa na gọọmenti ịbịa bụ Eze Aro enwere consequences onye dị nna bịa ọya wụ usoghara arụ a na-eme nna onye bịa because of money ọ bịa tie ọnụ na ihe erutughị ya arụ a na-eme nna ndị na-eme tipụ ya ọnụ bụ ndị Utughugwu jere ndị ụmụ ọtụsị ndị ihe ma bụ consequences from ndị Ichie Aro o nwere ntaramahụhụ na-adị gwuo ma ntaramahụhụ ọwụ ndị mara ga ụzọ ata mmadụ ahụhụ ndị Ichie mara ha ga ụzọ ata mmadụ ahụhụ wa anaghị ebido ya n'ụzọ olu o nwere ndị ọ na-akụgbu akụgbu o nwere ndị o na-eme iberibe o nwere ndị ọ na-eme ha ọrịa dị iche iche onye ọkpọ sighata ma nwụọ ọwụwa ọtụtụ ka ọ na-egbu immediately o nwekwara ndị ọ na-ejidekwa wa kụgbuo immediately ọ ya mere ndị eme ihe uhie dị agwa esi imekọtaba esi o mesara buru ihe ome onye mesara ya buru ya n'isi Mazi ihe ọdọ sogbama anyị ji chọwa gị taa bụ imere anyị mara na ọgụ bụ onye kacha bụrụ iche kaba bụrụ okenye zari na ọrụ ti rusa na ndị oke rute n'Utughugwu n'ebe a ọ dịghị ka ị dị afọ ole papa 95 years papa you are blessed 95 years ịma na-adị na-aga onye eze onye eziokwu na-anọ ndụ alịgịlị ịma anọ ndụ alịgịlị Mazi o nwere ịma na omenala Igbo ihe ọbụla a na-eme n'Igbo most of them bụ ndị arụ ka ele nara ya ịbịa gaa ọtụtụ ibe ịfụ na ihe we na-eme bụ ihe ndị arụ na-eme ịchọọ ịdịgị deep to find out ịhụ na ọkwa from arụ ka e were detain gawa even na-aga gbakwa mba ụfọdụ na-avụgba ibe wedebe gbara arụ ise ochi arụ isukwa atọ ụmụ ihe ndị acha ihe eze a sị na onye nna ya nọ ndụ anaghị abụ eze ọsọsọ na-arụ a ka ọ dị ka ọ bụ na ala Igbo niile ọ dị n'ebe n'ọtụtụ mba amachighị n'ebe niile ọ dị n'ọtụtụ mba onye nna ya nọ anaghị eze ọ bụ na-arụ now ihe gbasara ihe omenala ugbu a because a naghị eme observe na ma ịgọ ọvọ ma ihe niile a na-eme ọ Maazị Ọjị ka anụ ọjị ka a na-afụ na-eme ihe ịgọ ọvọ anyị afụbeghị nwa Maazị Ebere nza ebidoro ihe a so nwere consequences dị nke ọhụụ na-eme bụ ihe dịwo n'ime ụlọ n'ime ụlọ n'etiti arụ onye ọrụ si a wee eze onye ọgwụ wepụsara agarasị arụ wepụsara ya ọtụtụ ọfọ a na-agọ ya mana na-agọ ya ugbu a nke ọrịa ọjị na-agọ wụ ọfọ ochie nye onwe mgbe ya onwe wọ ya arịa nzụ ọsọ ọka ọfọ onye arịa nzụ ka ọ na-agọ ọgọ ọbara nke Eze Aro Maazị ndewo nna Maazị na ha agbalị hapụ na anyị na-enye gị nsogbu mana eziokwu a bụ ihe mee ya aka ibi ihe a na-eme arụ because ọ gawala ime ka mgbasị ọ na-eri arụ ana ihe anyị na-achọ ịma ma ọ bụ mgbasị anyị metara na-eri anyị ka ọ wụ mgbasị bịara na-eri arụ
a sị na-ekwu eziokwu ndị mmadụ enwere onwe onwe ndị na-agagharị na-eme kampen na gọọmenti onye ọbụla gọọmenti si na ọya ma bụ eze biko gọọmenti ọ na-emere arụ eze Mzụ wapụrụ n'arụ gọọmenti anaghị eyi ọnụ banyere eze arụ ma nke a wo na-eme ugbu ọ ya mere arụ enweghị ya gọọmenti anaghị eme eze arụ na-emere onwe wee eze according to tradition arụ agaghị aza soro gị ya mbute ugwu zaso ya agarụzi eso mana eze ogo mana eze arụ esoghị ọ dị famili o rutere ewepụsị onye gọọmenti anaghị eme eze a na-ewepụsị onye ọhụụ bụrụ eze anaghị adọkwa ya ma ọ bụrụ asị arụ wepụsara nke a mba adọghị adọ maazị ajụjụ ọdọ anyị si ka ajụtụ gị bụ na nke a na-ekwu na ndị ochie ama abụkwa eze na ọ na-abụ ụmụrụma ka a na-enye a na-eme ya nna na nkwekọrịta ka ụmụrụma a na-eji aka wee arụ kpebiri onye ọbụla ruru 80 na-ahapụ ịza na 1 year tutu ruo kwa na 80 ị ga-achị ị na-achị ya tutu ruo 200 years is alright na mbido agha a na-eme ihe nọrọ gbuo na 80 agbaghị nkịtị ịkrọs ọla within a month ya ọkpa na 81 no na-achịkwa so as a young man na asị m abụ eze ọ bụrụ nna gị nọrọ ndụ nwere ikike ya no ndakwara nna ya enweghị ike chi nna ya nwekwara ma nna ya na-adọ ya apụghị yarị apụ that young man eze erutughị ya ọ na-adọkwa ya adọnọ ọwụ oji ego ọwụ amanwe ihe nwere ike ime oji adọ ya orutughị ya maazị ndewo maazị biko m maara anyị enyela gị nsogbu ukwuu na mgbe abalị a dịka anyị kwuru gị mgbe anyị batara nọọ ụbụbọ ka anyị ma akpa ana a na-akpa ụbụbọ a na-akpado ya alịgịlị bifo obi ọ mete eketụ taim so anyị ma na-akpakwa ha ụbụbọ akpa ya alịgịlị bifo anyị ezuo ike a sị na e nyere eze His Royal Highness eze Kanu Akanu ọda na okpu arụnsị a ekpiri His Royal Majesty eze Godwin Kanu Ide na gọọmenti si ya kpụpụ ya anyị sị ka anyị jụọ ụdị ihe ọ na-adịje n'arụ na ekpugbe eze ekpupụ ya okpu anaghị eme ekpugbe ekpuru ha ekpupụ ya n'ihi na a na-atọ ntọala jụzie ajụjụ kama ekpe iwe onye agaji ikpu ya anaghị ekpupụ ya ekpupụ ekpe onye ọbụla ekpuru ya ọya ka arụ mara wee eze anaghị ekpupụ ya ekpupụ maazị ndị akwanụ ihe ndị ahụ mere eji na-ekwu okpu arụnsị ndị ahụ bụ significance of okpu a okpu eji na-ekpu eze ndị ahụ mere eji na-ekwu ya ihe ekwe okpu ọ gbara uche na nke ma oji okpu ya na-agba uche ihe ozighị na okpu ochie ọkwa ndị ọfụrụ a na-eme dizaịn ya dị iche bụ ya ma okpu ndị ahụ mere eji nyekwana ya avọ okpu arụnsị ihe eji nye ya okpu afọ mbụ ndị niile a na-ekpu ya bụ ndị ọgaji chi eze ihe ma ndị jiri eze eji mama ekpupụ ya akpọ ụrị ndị onye ọha agaji ime eze ejupụsa ekpu ya okpu ọ na-ekpu ya everybody go ofu ha leri mara ọ bụghị okpu pụrụ ugbu a ndị akwana ihe mere na-ekpu eze okpu ọ bụkwa okpu eji akpagharị ụrị onye ihe omenala okpu ọkwa ego ekwela okpu arụsị okpu mmụọ okpu bụ okpu mmụọ ọ jighị akpọ ụrị ejikwana gị eme ihe ọdọ ekpu ha aleghị ya anana ndị mụrụ na ndị ichie na wọchị gị egbula oke mmadụ so aga Godwin kpuru okpu ugbu a aka ya na ndị ichie na bụ ya na we na-akpado ụba chịkọrọ ikpo ọ na oke mmadụ na-arụ ekpudo okpu maazị ndewo anyị akpaala ụbụba a kpasa ezigbo ihe anyị na-achọzi ịjụ gị
gị onwe gị nda ihe na-anụ gị ọkụ n'obi gbasara ụlọ gị gbasara ọchịchị Eze Aro a ihe na-anụ gị ọkụ n'obi fụ ụmụ Aro ihe na-anụ gị ọkụ n'obi na ndị oke bụ ụmụrụma gị ihe na-emetụ m n'obi na anụ m ọkụ bụ ụmụ Aro mee chịkọta onwe mee ka wepụsị eze ọwụ gọọmenti na-ewepụsara Aro eze ndị oke anyị baa n'ebe a wuo ndị apụghị apụ isi iwe chịkọtara onwe wepụsị eze wa na-emepụ ya ụmụ Aro mana mee n'ihi na ekpuele mmadụ okpu so ebe ekpere omenala zara ekpuru gọdị okpu aga omenala ikpu ya okpu eze Aro zede ọ dịkwa ụmụ Aro pụsasị ya hapụrụ uwe eze ụmụ Aro pụsasị gọọmenti hapụrụ uwe eze wo tam oge aga bete ụmụ Aro gba nkịtị na-eme mkpụrụ ọ na-aga aga onwe mgbe gọọmenti chịwatụlere mmadụ eze Aro wa na-ada achụwa eze oge ọ na-wụrụ eze Aro ne na-ebe kọmishọnas anya niile ọnya ndị gọọmenti na-eme kọmishọna for this kọmishọna for this ọ gwụrụ ibe ikike oru ikike eruwe n'ebe asa ihe banyere eze Aro ọ dị ikpute ukwu so maazị ihe niile dị ugbu a bụ ụmụ Aro ịpụsakwuo nke bụ eziokwu ụmụ Aro pụsakwuo nke bụ eziokwu na ahapụrụ uwe eze ahapụrụwo onye ọgwụ pụsara na onye wee ezewo na gọọmenti wepụrụwa aka ma ọ chọọ udo ga-adị na Naịjirịa ma ọ na-abịa ị na-ekwu okwu dị na ị na-ekwu ya ele iji ezi iwe na-ewe na gọọmenti Abịa wepụrụwa aka na eze Aro wee sozie ya ga arụzọ eso eze na anya awo na-eme uwe oyere wusoghara na Aro ndewo maazị ndị agwa ihe nwere ike ikwuturu ndị TV anyị ndị bịara ilesa gị taa ndị ekpere nwere ike ikpere TV anyị akwụ ihe ndị mma agụ nri ya ọbụ nna wesa mmanya mmadụ ibe wesa mmanya. Our excellent viewers, we informed you earlier that we are in Utughugwu, Arochukwu Kingdom. I bịara ịkpata ụbụbọ with Eze Utughugwu, Mazi, His Royal Highness, Mazi F.O. Ajunwa. We have been able to gather some information and facts that will help in strengthening the settlement or solving the problem of Ezeship Tozo in Arochukwu Kingdom. I believe so much that the lovers of truth, the lovers of goodwill, the lovers of peace, the lovers of moving forward, the promoters of Arochukwu tradition and custom will enjoy this video. I am Totim Meregini Charles, reporting from the palace of His Royal Highness, Mazi F.O. Ajunwa in Utughugwu, Arochukwu Kingdom. Keep watching Adamazi TV. Keep sharing. Mama, yeah. Mama, yeah. Mama, yeah. Mazi.